Igbo mmamman, Igbo rielu, Igbo nwụọ, Igbo zụọ. Tata bịara gasị abịa n'ọgbọ mbụ nwanne nwoke Maazị Uchenna Ijegalụ nke anyị bụ ndị Igbo bịala tata ịbịa ịjụ anyị ka anyị si dị ka anyị si fụ Naịjirịa ka ihe na-emenụ. Ama m na otu ndị mmadụ ya sị na o nwere nnọọ ka ọ si dị. O nwere onye njụrụ keke si anyị anwụ ọ sị m na ya fọrọ dị eke ma ya fọdụzikwa ime gị n'inye anwụ ema ịnyụkpọ ya anyị mana ihe ọ na-ekwu bụ eziokwu. Ihe siri ike ama m na ihe siri ike mana ọ gaghị adịzi ọ gaghị bụ maka na ihe siri ike ijide were aka emuchie n'ofe yotere m na-aga ihe siri ike eziokwu. Ọkwa ndị Igbo na-abịa mụọ nwa agbọọ ya chi na-enye ọ Chukwu na-enye nwa, Chukwu na-enye ego, Chukwu na-enye akụnụba, Chukwu na-emepe ụzọ, Chukwu na-enye ihe niile dị n'ụwa ma arụ isi ike. Nna anyị ọgụ n'ụtụtụ a na-asị gị nwanne na-ege m ntị ị ga-agba mbọ wee nwee ndidi maka ndị Igbo si na onye ndidi na-eme gị na-eri azụ ukpo. Ị ga-agba mbọ inwekwa ndidi ahụ nwere ihe n'isi n'ihi na kerekechikwu ya na onye nwere ndidi na-eme gịnị na-eri azụ ukpo na azụ ukpo. N'ihi nke a anyị nwere ike na-asị unu biko makụrụ na ihe dị mma n'ihi na ihe dị mma dị mma. Nwa ebe ọ bụla ifu na-aga n'ụzọ nwa afọ Igbo na-eme ihe ọjọọ kpọọ ya kpọpụta ya n'akụkụ maka anyị ma bụ ndị Igbo. Ya mere afa program a bụ anyị bụ ndị Igbo. Kpọọ ya na-akwụsị ya nwanna ihe na-eme enweghị isi ọdụghị mma emejuna anyị echuru anyị afa na-eme nnọọ ka ọ na-adaba maka na ndị Igbo bụkwa na ọnwa ihe anyị bụ ọnwa na-esiri ọra. Anyị bụ mba ọzọ mụta abịa ndị Igbo ezi ha nwa ya ife abụrụ egosi ibe amaghị ibezi ya ndị na-ezi akọ abụ mma Igbo o nwere ha nọ n'ime ihe na ọkaigwe anyị bụ eze ịbịa na ịzụ ahịa anyị bụ eze ịbịa na agụmakwụkwọ anyị bụ eze ya ibe n'ịsọ mpi ịkụnye n'ịsọ asọmpi a asọ na Naịjirịa igwuo Super Eagles igwuo ya afọ Igbo dị n'ime ya karịrị anyị nwa bụ enyi. Ya mere n'isi nke anyị kwesịrị na-eme ngara na-eme ezigbo omume maka gịnị ka ịbụ ịba anyanwụ bụrụ ọnwa nke na-esiri ọra. Ihe bụ enwe na-achara ọra anyanwụ na-achara ọra ihe ọcha na-enwere ntụpọ ojii n'ime ka ịbụ. N'ihi nke a nna asị unu biko kpọọ na ihe ọma kpọọ na ihe ọjọọ ihe ọma wepụ aka enwe n'ofe tupu o mee gịnị ọwa aka mmadụ. Nwanne ọ nwee ihe ịma amahọ nwee nke mma ịmahọ mana ị ga-agba mbọ ka anyị fụ anyị nọkọ ya akpakọ maka mmamịrị bụ gịnị anyị kọọ ya ọnụ eme gịnị ọgba ọfụfụ anyị akpakọ maka ihe a ga-esiwe na-aga maka ọ nwere a lot of things anyị kwesịrị ịnọkọ ọnụ wekpa ka anyị ga-esiwe eme gbagote ndị Igbo ndị Igbo na anyị na-abụ promotion ipromote ndị Igbo na asụsụ atụ anyị na-ayọ ụnụ nke a ịbịa imiti anyị na Procyon RTV nke dị na Kaduna ma nweta anyị na 08122807671 ịbịa ime ihe n'ihe ị na-aba gidigidi na-abịa anyị akpakọ maka ọ nwere ọtụtụ ihe ịma anọrọ m n'isi iweta ruru aha atụgharịa ya maka tụgharị uche n'ime ya maka anyị ga-esi ya mee ka ọ na-adaba. N'egbughị oge m ga-akwụsị nke taata mgbe anyị bịara ọzọ echi anyị atinye ọnụ ihe ọzọ dị mma. Afọ m bụ Maazị Uchenna Ijegalụ. Biko ị chọrọ ịnweta anyị na ikuku nke bụ webụsaịtị enweta anyị na www.procyonrtv. Biko ka ọ dị ụbọchị ọzọ ya bịara udo dịrị unu.